Ndị nwanne Igbo, afọ mbụ Amaka Ekwo, abụ m ofu onye n'ime unu so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewonu. Taa bụ 12 February 2025 n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ Igbo, anyị na-ava apụ na 2024. Anyị na-abakwa na ọnwa mbụ n'ọgụ afọ Igbo. Ọ n'izu a ka obodo dị iche iche n'ala Igbo ji welu bido ime emume ịba n'afọ ọfụ na ịba n'ọnwa nke mbụ n'ọgụ afọ Igbo. Ndewonu. Tata bụ afọ. Ndewonu. Anyị ekene chi ukwu okike. Anyị ekene chi nta niile nọ n'okike. Anyị na-ekene mmụọ niile na-eche na-edu anyị, na-eche na-edu ana Igbo, na-eche na-edukwazi anyị ebe niile ụmụ Igbo niile bi na mba niile dị n'ụwa. Anyị na-ekene fancha niile. Ndewonu. Nkụzi nke taa bụ chi. Ọ gịnị bụ chi? Chi ebuka. Ka anyị wee ghọtanwuo ife bụ chi, anyị na-akpọ chi mmadụ. Ka anyị nenegodo anya maka anyị ga-aghọta ife a na-akpọ chi ukwu okike. Chukwu okike, adịrọ m ka onwe nugo onye fụrụ ya. Mana anyị ma na o nwere ife bụ Chukwu okike. O nwere ife anyị na-akpọ Chukwu okike. Ọ na-adịgbu anyị chi ịghọta ka ọ dị, ka ọ ra. Anyị etubia afa dị iche iche. Maka na Chukwu bụ ife gbagwojuru anya ka ọ dị na ka ọ ra. Anyị sị na Chukwu nọ ebighị ebi, infinity. Anyị asị Chukwu nọ mmalite na ọgwụgwụ. Anyị asị Chukwu na anyị amasịrị amama amasị. Efọrọ na Chukwu ebuka, na Chukwu gbagwojuru anya. Infinite, infinity, ebighị ebi. Chukwu ebighị ebi. Chukwu dị n'ife niile dị n'okike. Nke anya na-afụ na nke anya anaghị afụ. Chukwu dị gbado na ya. Ije dịka n'ọfịa weta ofu mkpụrụ afịfịa wee chi ịghọta ya, ị ga-ama na Chukwu dị n'afịfịa ahụ. Chukwu dị n'ife niile kere eke, ma nke anyị na-afụ ma nke anyị na-adara. Fụrụ na Chukwu dị complex. Chukwu gbagwojuru anya. Chukwu ebuka. Anyị ama nghọtazi ka Chukwu ra. Ọ gịnị bụzi chi mmadụ? Chi mmadụ ebuka. Chi mmadụ abụrụ ofu ife. Mmadụ anyị na-enene nwelu ife dịgasị iche iche, mmụọ dị iche iche, ike dị iche iche bịakọdola ọnụ wee kpụọ mmadụ, wee nọdụ na mmadụ, mmadụ wee bụrụ mmadụ
na-eku ume. Fancha so na chi mmadụ. Ike niile anwa bịakọrọ ọnụ so na chi mmadụ. Ọ nwoke na nwaanyị nọkọlụ wee mụta nwa mmadụ. Ya, ndị mụrụ mmadụ so na chi mmadụ. O nwere ndị na-arịsị, ndị malụ m ọfụma na-arịsị na nna amụ ka nna m, na mmụ amụ nlọtalụfa nna m. Ya amụ ka m si amụ o nwe onye nnatala ya. Anatalụ m ya nna m. Ya mụ nna m o si na nna m, o si na chi. Ọ bụrụ ọmụmụ ya. Ya nna m so na chi m, nne m so na chi m. Nkụzi ọdịnala nna akụzi. O si na agwụ m. Agwụ dị na be nna m ama agwụ anwa ama. Ndị mmụọ alụ m ọfụma ama agwụ anwa. Ya agwụ m si be nna m. Ya ọ natalụ chi so n'ife mbọ na ife m na-eme, ife m bịara ime n'ụwa. Mmụọ n'ọlụ m ụwa si ukwu nne m. O so na chi m. Akụrụngwa m ndụ m njebi ụwa bụ mmili m. O si n'ukwu nne m, o so na chi m. Tupu m bịaba ụwa, tupu mmadụ ọbụla bịaba ụwa, akpala akpa. Ike niile a, mmụọ niile a kpala akpa. Welụkpa ife ka mmadụ ga-esi bịa ebe ọ na-eje n'ife ọ ga-eme. Fancha so na chi mmadụ. Onye ka ị ga-eji ghọta na chi mmadụ abụrụ ofu ife. Na chi mmadụ ebuka. Onye ka ọ dịrọ ọnụ mfe iwepụ ndụ mmadụ. Maka ọ bụrụ na ọ dị mfe iwepụ ndị mmadụ, ọ bụrụ na ịma ịtụdenwula aka si na onye a bụ chi mmadụ, ijenu igbu onye ahụ, igbu chi onye ahụ, igbu onye ahụ. Mana ọ dịrọ ọnụ mfe ikpe aka n'ife. Ike ahụ niile bịakọrọ ọnụ wee kpụọ mmadụ wee bịa ụwa wee mee ife ọ ga-eme n'ụwa, wee na-eme ife makwa mbọsị ga-adị n'izu tupu ife ọbụla eme onye anwa. Ọfa ji ndụ onye anwa, onye bụ chi onye anwa. Fa ga-adị n'izu mbọsị onye anwa ga-ana, fa ga-ama. Maka ike a niile nwe ebe o sigasị bịa. Onye ọ dị ka ife ayọtasịla ayọta wee kpụọ mmadụ. Mbọsị onye nwa ga-alụsị ife ọ ga-alụ n'ụwa wee naba. Ike anwa niile ga-adịkwa n'izu wee ma na onye anwa apụba. Maka ike anwa niile ga-anachi ebe o si wee bịa. Ife fọzila bụrụ okpokolo arụ mmadụ eweli ya welu nye anị. Maka na anị bụ landlord odokwa anya. Nye ọ na-adịbụ mgbe ụfọdụ anyị na-ekwu okwu. Ụfọdụ anyị na-ekwu maka chi, enwere ike ọ bụla ife anyị na-ekwu maka onye ụwa ka anyị na-ekwu maka chi. Maka o so na onye ụwa. O nwekwa ike bụrụ ife ị na-ekwu bụ chi gbasara agwụ. Maka o so na agwụ onye sokwa na chi onye nwa. O ji bụ onwe ka mmadụ ga-esi na-eme ife dịka onye na-agụ egwu ma onye na-agba afa. Isi na ọ bụ na isi na ọ natalụ chi. Nye egwu ọ na-agụ, o nwere agwụ egwu. Afọ ọ na-agba nwere agwụ nyere o ji agba anya afa. Nye ọ natalụ chi. Na ife a niile bụ si chi mmadụ. Onye ka ọ ga-adị bụ mmadụ bịa ụwa, ọ kaba arụ ya na chi ya dị na mma. Ike anwa niile mere o ji bụrụ mmadụ bụ chi ya dị mma na ya na ya dị na mma. Onye ka o ji bụrụ ịma nji nne gị ma nji nna gị gwuo egwu maka fa so na chi gị. Ị ga na-asọpụrụ fa.
onye ka o ji bụ nne mmadụ na nna mmadụ bụ onye ọnụ ole ile maka fa so na chi gị. Ya ọ bụrụ dịka ị na-achụ ebe nsogbu gị si n'ụwa, ị na-anya anya na chi, na-egodo anya na chi gị na chi gị ayịkwa, gị na chi gị adị na mma, gị na nne gị adị na mma, gị na nna gị adị na mma. Ọ bụgodị na ava adọrọzi ndụ na onwe ife na-esebụlụ gị na ava nwụ, ịma na enwe ife ikwesị ime ka gị na ava wee dị na mma maka fa so na chi gị, dịka ịchụgasị ụmụ aja ikwesị ịchụ. Ọ bụ na ava dị ndụ ime na gị na ava dị na mma maka fa so na chi gị. Ọfọfa ga-agọ n'isi gị ele n'isi gị, ọnụ fabụlụ gị ga-ele n'isi gị. Ọ bụrụ na ị mara onye ụwa gị, kabarụ na ị matara ya maka o so na chi gị, ime ife ikwesịrị ime gbasara onye ụwa gị. Ọ bụrụ na agwụ gị niile agwụ dị n'iche n'iche, akụzigo m maka agwụ na ịchọpụtala agwụ gị na ị na-eme ife ikwesịrị asị na ị ga-eme na ịbịa n'ụwa maka o so na chi gị. Nke ọ bụ na ị na-emeta nwere efu na ndụ onye nwa ga-agasị akụrụngwa ndụ nke ị nwere, ọ bụrụ na ọ bụ na mmiri, ọ bụ na ani, ọ bụrụ na ikuku, na gị na ya yi, na gị na ya dị na mma, na ihe na-asọ ife ikwesị ịdị na-asọ maka fa so na chi gị. Ọ ike a niile dị iche iche gbakọdolo ọnụ bụ chi gị, gị na fa kwesịrị ịdị na mma. Ọ dị ka ibulu moto, mmadụ dị ka moto na-aga aga, ife bụ okpokolo moto, inwe taya, enwere injin, enwe anakatakwa na onye moto a na-adịbuli eje wheel alignment, emenya ka ọ balansị ọfụma. Ya ife a niile mee ka moto na-aga kwesịrị ịdị mma na ụdị dị mma ka moto na-aga, bụ moto na-aga aga welu yala ịdị na medikashi, ọ dị balansed. Ọ ka ị ga-esi ghọta ife dị na chi, na ife dị na chi erika. Ọnya ka ị ga-eji ekwu mmadụ bịa ụwa, ọ dịrọ mfe ịnọkọta ịbịa ụwa ije mebe ife a na-akparọ gị na chi gị na-akparọ na ị ga-eme n'ụwa maka gị na fa ama anyị. Mmụọ adịrọ ka mmadụ, mmụọ abụrụ fa jegide irufe jebe azụ ma ọfa kwuete echi fa ma mmụọ adịghị ma otu ọnwa. Mmadụ anyị bụ na anyị ife anyị bụ bịa n'ụwa bụ na anyị bụ obere ife dị na nnukwu alụ. Ife anyị dị ka bụ aktọ enyelu nwa ntọntọ skript ka anyị bịa ụwa ka anyị plee. Ọ ime nke gị ka ihe ga-akaba arụ na ịbịa ụwa gị bụ mmadụ, na ịfụlụ onwe gị aktọ enyelu skript ịbịa alụ act. Ife ị ga-eme bụ na ị ga-akaba arụ ka ịghọta skript gị, ịbịa ibie enye ọfụma, play your role ka esi wee dị. Ịma onye bụ na Igbo ji asị na akala aka na-ada agbanwe na ife gị bụ mmadụ na ife niile ị nwere nọ nnata ka ị natasịrị ya, ibisikwa ichebekwe ebe isi wee bịa. Ife niile ịyọtasịlụ mere iji wee bụrụ mmadụ, anachisi azụ ebe fasị, ike niile a anachi azụ ebe fasị wee bịa. Gbaa mbọ ka gị na chi gị dị na mma, ka ị mata chi gị. Enwe ife chi gị na-asọ, ị na-asọ ya, ka ị wee bie ezigbo ndụ, ka ife ghara ịdị na-esizili gị ike, ife kwesịrị ịdị mfe ọ na-esili gị ike. Ndewo na ụmụ Igbo, ekene m unu, asị m ebe ọ bụla unu si wee na-esonyelụ m. Ọ ga-adịla anyị niile mma na Eke, n'Orie, na Afọ, na Nkwọ. Daalụ unu rinne ka unu si atụsa ozi m na nkwado niile unu na-enye m. Ọ ga-adị na mgbe ọzọ, mgbe ka o mesịanụ.